to pray for you people because you people are my brothers and my sisters. Achom kunu nani iyi. Achom kunu nani iyi. Achom kunu geta na eze Ndi Igbo. I want to pray for you people. Chineke bi na Ndi Igbo nke atọ. Onye mmụọ na mmadụ na-atụ egwu. Onye kere mmadụ mana mmadụ ekeghị ya. Onye nọ n'oche eze ada eme election from year to year for eternity. Onye sendiri ọkpara naanị ya na-akpọ Jesus Christ. O wee bere n'ụwa wee nwụọ maka n'ihi m. N'ihi Matthias na ndị followers ya. Nna biko. Anyị mara iwe ọkụ dere ere ma arakwa na iwe onye obi ebere. Ana m ayọ gị biko maka ọbara nwa gị na-akpọ Jesus Christ ba wuso n'elu ebe Calvary wee sị anyị na ba n'ikpe amọza na ọgwụ siwo. Mere Matthias Ezeaku ebere biko. Jehova mere Matthias Ezeaku eji na iwe gị tigbuo ya. Followers ya mere ya ebere eji na iwe gị tigbuo ha. Were obi ebere gị ka enyi ma correction ha ga-amụta. Ịmara ọ na-awụ nna tie nwatakịrị ihe ụdagaga o were gaga kpochite ya azụ. Nna biko ọ bụrụ na ịjụ ha side a werekwa gaga kpochite ha azụ egwena ka ha nwụọ n'ije a. Iwe bụrụ nze m ọzọ anyị bulukwara batakwa ka isi abata asị na o ji ihe nweta wee ya ka n'aka lubie n'aba aka ya erutere na kịta aka elewego Matthias. Biko na-ewekwara iwe azụ m aka elewego Matthias maka a na-adụ ya ebe a na-adụ ewu nacha idogbu Matthias ka o kubie biko biko nwanne ya nwoke anụ amaghị m ihe ọfọ ya maka Matthias ekwukarịa na ọ dị ihe mgbe ahụ na-eji ada Jizọs mgbe ahụ na-eji ya biko ajụkwana nna m ọkụ ya biko kwanụ biko mmadụ echekwana so much respect and I'm not happy that she's dead now but onwe ihe bụ na a na-eji mmadụ si mmadụ were nwayọ si were mmadụ were nwayọ biko si were nwayọ Matthias akpata na nkụ ahụhụ dị na ya biko na-adụ ya vam kịta bụ a na-adụ ya si dọbụ ya maka ndị ọdụ ga-akarịa na ka adịchi dọkwa ike na obere ka ọ fụ ka o si adị maka na ebulu ozu onye ọzọ n'isi ọ dịka obu Igbo okwu n'isi mana kịta oyi shu amaghị ebe ọ na-afụ ya afọ biko nekere ka nwanne anyị nwoke si adọ Matthias vam ka generator apasị ma nebo nekere anya vidio ka unu fụ. Enwere ihe m chọrọ ikwu mmeju nwa na-ekwu ya one after the other maka na ememe mkpọtụ ọbara onye aghụghọ. Number 1 taa wụ Sunday anyị ji aka ụka. Taa wụ Sunday anyị ji aga na chọọchị. Nwanne anyị nwoke Matthias Ezeaku ị gaa na Mkpọ ebe chọọchị ya dị na ị ga-afụ na ha na-aka ụka na ọ dị open. The way anyị si aka ụka ka ha nwa si aka ụka. So maka ndị na-arụ ụka taa wụ Sunday were opportunity a gaa na chọọchị ya ị ga-afịa efu na ọwụ method ndị chọọchị na-eyuzu ka ya nwa na-eyuzukwe na nwere ihe dị iche. That one apart. Enwe nwanne m ka na-akpọ Bernard Ọkpara ine screen ị ga-afụ picture ya. Ọ sị na ndị isi ụka kwụrụ m ụgwọ ka ndị ekwu ya na-ekwu na ha bụziri ndị ekwu maka Christianity banye na Muslim na ya na-ekwu okwu ya wụ maka Christianity n'Igbo Land. Ọ wee sị na ndị Muslim ha wụ ndị Igbo. Ọ bụrụ na ị nene ya ka nkọwa okwu o kwuru wee kụziere ya ihe maka ya na ebe ahụ nkụzi anyị nọ nkụzi ha nwa nọ for fight ha bịara ịnụ ọgụ mana anyị nwa bịara ị na-akụziri ha ihe because anyị nwa ada anụ ọgụ ọ nkụzi ka a ga na-akụziri ha. They are violence, we are not violence. So ha chọrọ ịnụ ọgụ anyị nwa chọrọ ịnụ ọgụ agaghị eme ha akụziri ha lessons. Bernard Ọkpara ọ bụ na Matthias Ezeaku chọrọ ikwu aga maka ndị Igbo ya vuo maka Biafra. Ya vuo maka Biafra. Dena na Biafra achụsịsị ya gbasara Christianity. Amaze na Biafra wu his own another country. Ndị Igbo no under a country called Nigeria, one Nigeria. And Christianity all over the world, not even Nigeria only, all over the world. So Matthias Ezeaku okay na akọwa na ndị Christianity na ndị Igbo wu ndị ohi. The Christianity na north na ha bụrụ ndị ohi na ha na-eme ọfụma. Christianity no na west bụ Beni Yoruba
na ha bụrụ ndị ohi na ha na-eme ọfụma. So Christianity ndị nọcha na abroad many country as in ha bụrụ ndị ohi ha na-eme ọfụma. No Christianity ndị nọ n'ala Igbo bụ ndị ohi ndị a na-eme ọfụma. Ọ bụrụ na ị chọrọ ịchụpụ Christianity n'ala Igbo, you talk about Biafra. Bernard Okpara, my brother, ka nkụziere gị ihe maka na ị gaa na your comment, all your comment na my page wu ị na-agọ ndị mmadụ iyi, ị na-akpọ ha fool, na-akpọ ha mugo, enwere all sort of them ị na-agọ ha iyi 24 hours. Even self, if you go me from the first time you so I didn't reply. I treated you with love. If I get that first time you so you go me, I didn't reply. I reply with love and I correct you. Emergency got me. I treated you with love. My name got me the first time you commented on my page. I reply here with love. Treat you gisigi odokwana I cha one MS note. Then go on mota. Actually make a mota. It was here, it go see me. I all the four of them about football. It was in an ogu. Onya chocomerionia. I know about say anyway. I want to come one way anyway. He believe here, more believe in one come one anyway. So, over the about so come one. And having about say anyway, Haga Jana Funda, Haga can send a hogu. You want about say anyway, he gave us now, Maganimana, he na we can tag him. Imagine a dodge ya, Gabalo wagging. Imagine a one eye Gabalo wagging. I will fear Charlie wagging. I'll give an army, money police and everywhere. Now put a phone deep back, they may intimidate. Or bro, when I say, oh, I'm in that now we can't walk, no, I'm getting here. Or bro, when I saw I'm in that man walk, or Bubaka, no, I'm getting Bonya. Onya get Sonya, I take a child. But I don't respect to Nigerian government. I hear where Onyamibu. I wouldn't die made a boy, money president a boy. No camera up worker. Even a dime I get see here with the money police. Eh, well, I've got respect. You're not calling about now the Christian, they respect God. That's the reason why they don't be violence like your leader Matthias Ezeaku and the remaining followers. Awaranze Median. Go and follow Awaranze Median. Awaranze Median now condemn fake pastors and fake prophets. Or not condemn church. You not condemn fake church, fake prophets. Get vida kini yovu. Tata go vida. Ganti. Oh, when the government money job, while they defend the former pastor, Makana Nigeria, the government in the bad. Also, pastor, Pastor Rabat, Geno Josh. Often I'm going to go to Miss Gent. If you for Orama would the best. Never get one for Orama. According to the useless prophecy now. For Orama would keep an back in witches and wizard. Or that code, I could have for, or not, if only who was again. Obodona apple tight, the Obodona apple task, the Obodoka go off an Orama. Off an Orama, the Buddhist one. Also, Obodona apple task, the Obodona apple tight, get them call. You got new oven. On our course now. Some of the pastors that in the mother office, they should stop it. I balance the media now, or that Gafuka. On the woman and name Isiagu. But Omenala Gaduka Gadi, Cabiona Poo, on a way guess, did a maybe Uka. Ndi Suka de maybe Uka Kone Opu. Opu Magafada, Oloma, Osinianes to demand the praise you. Father Oloma, Ponuka Kowu. Ewe pastors up for so next one. Onya Ponuka. And the Abbas media Omenala. Or do they against Ndi Suka? Name help with him. You are the guest who no cannot call the against. If you are this guy, my you know, sense now. Abaranza, my Yofuma. Who was here so Abaranza Kuziru here brush you very well. Kuno what I had. Abra Matthias Ezeaku was seen. Go and follow Abaranza. No picture here. Go and follow him. Kuziru here. Only dream of something. Now, you want to fight Christianity, and you are fighting Christianity in Igbo Land. Christianity all over the world.
Why don't you come out and fight it all over the world? And you are fighting Christianity in Igbo land. And some of your brothers, they go from Igbo land, get another country and we're Christian. Another country that practice Christianity. Why don't you tell all the Igbos should come back home and stay in Igbo land? Nobody should go to any country and we're Christianity. Nobody should go to any country with Christianity. Nobody should. And the worst part, we each of you Matthias here, oh yeah, Gente. Because all the go blindfolded. Because all the go corrupt in his mind. Because his mind had to go soured. Both him and his followers. Matthias Ezeaku, are you telling me that some of the Omenala Mpuso n'eziokwu ị na-achọ ịgwa m na enyobe na members ga anyị afọ onye na-etina nwunye mmadụ? Ị na-achọ ịgwa m na eso members ga aga afọ onye na-etina nwunye mmadụ? Maka unu si na unu omenala n'ụzọ n'eziokwu. Ị na-achọ ịgwa m na eso ndị omenala ga that church aga afọ ndị ha na nwanne ajọ ha na mma dị n'iro ha na-azụ ana ọ ha na-azụ ụlọ. Ị na-achọ ịgwa m na bịara church ga aga afọ ndị na-asị asị liars. Ị na-achọ ịgwa m na bịara church ga aga afọ ndị nwere ihe ọjọọ na plan against mmadụ ibe ha. Ị na-achọ ịgwa m na bịara church ga aga afọ ndị na-eri ego mmadụ. Ị na-achọ ịgwa m na bịara omenala n'ụzọ eziokwu aga afọ ndị na-eme ndị mmadụ intimidate. So ndị niile nọ omenala n'ụzọ eziokwu aka ha kwụcha ọtọ, they are sent. Ị na-achọ ịgwa m na abịara na omenala n'ụzọ eziokwu ị ga-afụ ndị nụrụ nwaanyị na-eje ebebisi ụmụazị na-eje edina ụmụazị na that church. Ị na-achọ ịgwa m na abịa na omenala n'ụzọ eziokwu chọọchị ya na ị ga-afụ ndị ime anwụrụ anọchara chọọchị gị na-eje na dibịa na-abụọ nsị emegide mmadụ ibe ha. Matthias Ezeaku, Christians are not fighting. We are teaching you lessons. That's the reason why we are greater than you in all round. We are greater than you in all round because we come to teach you, we didn't come to fight you. Now you are looking for fights. In a church, any church, any pastor can something. Nobody is coming to fight you, but we'll be teaching you and telling your members, come on, Agapa. Magaronis, are they doing our forza? Only said they're doing our forza. Matthias says that he's blindfolded and he's a blind man, and people that are following him. A lot of people now will come out and start telling me I'm a foolish person, I'm a this, I'm a that. Nandi foolish. Correction. Don't tell me that Nandi foolish. Give me correction. Let me see. None of you have ever corrected me. None of you have ever come out and make a video where you correction. Pastor Christian and Omenala. So you are a foolish person. You are a fuck you. You are an idiot. You are a that. I challenge the followers of Matthias Ezeaku. Come out and make a video. I am challenging all the followers of Matthias Ezeaku. Stop cursing people. Stop calling people fools. But come out and make a video. Kawara Yobasa Christianity and Omenala. Come out like this. Hope you are seeing me and you are hearing me. Come out like this and give us a definition of Omenala and the definition of Christianity. That's why come and give us as in a history. Come and talk to us. We want to learn from you. Come and show us the way. Come and show us the way. That is all what we want. But in all things, don't forget that it's only love. Only love that is that's perceived. It's only love that's perceived all these things that you are seeing on earth. All these things. If you don't have love, you are just wasting your time. Whether you are a Christian, whether you are a Muslim, whether you are a pagan, whether you are a Omenala, if you don't have love, you are just wasting your time. In a go again. Matthias says that all of your members, including you, doesn't have single love, but
become brutal, become violent. As if now, all us get the Christ n'akụkụ, the Bible n'akụkụ. Ka emezi ọkpụkpa gara ọkpụkpa aka. Otu unu ha na ndị imi anwụrụ akata na ọdịkoko ga ọdịkụ na ga-emenwu. Gịnị ka ọdịkụ na ga-emenwu? There were some people that have got me as if they face to face now. See up police, see up court, see up army, see the Christianity now, see the women now. Can I get man to man? As if for two no get that most of people that not got me. Namuno putota. Munu as in I buri ota. When as in was there when I met a woman here? It's because the Christ is in me. Christ is in me. That's the reason why all those things are passed away. I cannot use because of you. I come back to a dirty life. Jesus is Lord. Accept Jesus Christ as your personal Lord and Savior, and you will get life. And you will have life in you. And you start behaving like a normal human being. This Bible did not tell you that you should not build a house or build company or build a hospital or live a good life or make an Igbo to be like Dubai. This Bible did not condemn it. Only money, dika unu, you form more church, with antichrist, when the Bible are turned upside down, can we corrupt all the mind of people? Can people wait dislike ya or mislead ya the right way? Yes. I want to pray for you people because you people are my brothers and my sisters. Achom kun nani yi. Achom kunu nani yi. Achom kun geta na eze Ndi Igbo. I want to pray for you people. Chineke bi na Ndi Igbo nke atọ. Onye mmụọ na mmadụ na-atụ egwu. Onye kere mmadụ mana mmadụ ekeghị ya. Onye nọ n'oche eze ada eme election from year to year for eternity. Onye sendiri ọkpara naanị ya na-akpọ Jesus Christ. O wee bere n'ụwa wee nwụọ maka n'ihi Matthias na ndị followers ya. Nna biko. Anyị gbara iwe ọkụ dere ere ma arakwa iwe onye obi ebere. Ana m ayọ gị biko maka ọbara nwa gị na-akpọ Jesus Christ ba wuso n'elu ebe Calvary wee sị anyị na ba n'ikpe amọza na ọgwụ siwo. Mere Matthias Ezeaku ebere biko. Jehovah mere Matthias Ezeaku eji n'iwe gị tigbuo ya. Followers ya mere ya ebere eji n'iwe gị tigbuo ha. Were obi ebere gị ka enyi ma correction ha ga-amụta. Ịmana ọ na-awụ nna tie nwatakịrị ihe ụdagaga o were gaga kpochite ya azụ. Nna biko ọ bụrụ na ị jụọ ha side a werekwa gaga kpochite ha azụ ekwena ka ha nwụọ n'ije a maka na mkpụrụ obi ha dị anyị mkpa ka ha ike soro eketa alaeze Jehova. Ana m ayọ mmụọ nsọ Jehova ka ị bawa n'ime ndị a niile Matthias Ezeaku na mislead kụziere ha ihe ha amarọ kpọpụta ha na umi ha na-achị ịnakpu. You are a jealous God. Iso onye fekwana chi ọzọ wetinyere gị. Naanị gị with the principalities of all powers. Enwere onye ị na-atụ egwu. Mba niile na-atụ gị egwu. Eze ndị eze na-atụ gị egwu. Naanị gị wee eze ndị eze nke ndị eze ndị na-eze eze. Eze ndị niile na-eze gị eze. President na-eze gị eze. Lawyers na-eze gị eze. Doctors na-eze gị eze. Anyị nwa na-eze gị eze. Ụwa niile na-eze gị eze. Ọ gị kere eluigwe n'ụwa kee mmiri kee ihe dị n'ime kee oke osimiri kee ma anụmanụ n'ime anụ. Jehovah Jireh agbagwo gị n'ụbọchị keta 30th of April 2023. Zipụ ndị angels na life of this my brother ka ha ghara ịna n'iyi. Ka Matthias Ezeaku ghara ideceive ha. Mana pụta Matthias Ezeaku site n'ọkpara gị naanị bụ Jesus Christ. Anyị ekpe ka ọ dị otu n'aha Jesus Christ onye nwe anyị. Amen. Thank you. Iwe ndị nwa njem ọ na-eji m n'aka ọ na-echa vidio biko na anyị aka gbasa ozi a jekwara na aka maka na ihe a na-adọ kịta wee ihe a na-akpụ ya dọkasịbe ndị egwuregwu mgbaasị ori ya ofu kasịbe maka ihe a na-adọ kịta ndọrọ ọchịchị ndị ekwe ma ndị ekwe ha ịghọtago anyị nwakwa unu ya unu ekwe ha anyị nwekwa ya ma nkwe ka ọ dị na mgbe ọzọ.